Ndị Igbo ekele m unu especially ndị Anambra. Anyị afụgo ife na-ewere iru akwụkwọ concerning Soludo na mgbachi agbachiri main market Ọnịcha. Ama m ife bụ na ndị Igbo anyị especially ndị na-achị anyị achọghị ka ndị mmadụ zuo ike ṅụrụ mmiri tọgbọ iko ihe gbasara insecurity n'ala Igbo. This small peace ndị Igbo enjoyed just this December gara aga ka a ga-abata arụ ọfụ a enwewe ndị efiliru na that peace ya enjoyed na ọ dịrọ mma at all, ọ bụrụ the best n'ọkakwa mma ka alaghachi back to Egypt aga continue ebe a kwụsịrị tret ara abịago aka nyere aka ekpe kịta afụgo vidio ebe e gburu isi mmadụ dewe wute akpati ozu dee leta dewe so no return of a non government part 4 ka ife na-emedi ndị na-achị by that na amaghị how to engage the public diplomatically. Security adịghị na be anyị, ọ dị na Nigeria ka o ji adị n'ala Igbo. Ala Igbo bụ the worst. Security adịrọ. So that the people, the poor masses, ha nọ in fear. Ama ndị a na-eze, ha nọ in fear. Nwanne Monday anwa as no sit at home. Government ke the proper assurance and security operations or logistics ị ga-ene anya sị na ihe abụ a very good strategy gọọmenti debere for secure life ndị mmadụ na property ndị mmadụ before iwe na-agwa ndị mmadụ enye ndị mmadụ orders ngwa prepare shop gaba your normal business on Monday. On Monday a na-enye all kinds of security threat onye apụtakwa n'ezi. See, we know that na Monday sit at home na affect the economy ana Igbo. Ị ga na Igbo kita most of investment a na-ebujezi Asaba. Watch and Asaba ifu ka Asaba na develop n'ike ebe ahụ estate everywhere. Okobi Kuba na Mbosi a with the kind of video and the kind of picture of if Ochoyero ebe ahụ, the kind of developed city Ochoyero that place. Even in Abu because of security threat dị na Igbo. Mana the reality bụ na ndị na-achị be anyị know what to do. Ha ma ife bụ nsogbu a. Maazị Nnamdi Kanu ekwu maka ya ọ nọ na prison kịta abi ndị chọrọ ka ọ nọrọ ebe anwa ha ga-efile na fa enwetaghị ife ha na-achọ. But that is not the end of it. Not the end of it. Iwe dị ka ndị mmadụ n'obi. And the beginning of this year, I brought the right time for this thing. Timing of all these things is very important. It matters a lot. Among the sensibility of ndị na-achị anyị ka ha si eche. I don't think Anambra bụ the only place and when this sit at home matter. Ọ bụrụ na ga-enwe ka ga-esi wee mee ndị mmadụ ka ha bido gawa their normal business on Mondays. O kwesịrị ịbụ this kind of show, demonstration of governor ya na-akparị na-eme ka as if na na-eme ka tigbo zogbuo by force agbachisi shop. Okwu ebe ịgbachi shop ndị mmadụ na this kind of hardship ad na Nigeria. You lock down shop ndị mmadụ for 1 week. Rent a na-eri dịkwa. Aghọtara m ka palliative ka ife ga-eme ndị mmadụ ndị nwere ụmụazị fa na-enye ndị ga-akwụ ụgwọ ụlọ just the beginning of the year a na-akwụ school fees. Parents na panic how to get money to pay school fees, all kinds of bills. People are returning from the festive period after holidays. Too many akwamozu, all kinds of expenses and bills. People need return to their shop. But the only way guarantee how they do to recover at the beginning of the year is make a lockdown shop in the month for 1 week. Government that's supposed to be supporting people, helping people, this kind of hardship. Now, if you do on them this new year, everybody their jobs, their livelihood. The kind of poverty you want to throw people into, the kind of hardship, more severe hardship, and that the government want to throw people into. Now, at the same time, all these very good security threat already small. And then we threats here and there. Before you know it, the walk away case about before. Everyone or the faceless, as far as I'm concerned, we are unknown. Unknown where? So government should know the right thing to do. Hagana will engage in the mad. You can engage the market leaders behind the scene. You work one of here public. Agana as not be a bayana would and we dialogue nazo. Then didn't make one here, you know, now agitate. Unbelievable. Now we. You go to go. I ain't telling you to come out now the kind of put on while I wake up. Oyen can't go, we have as of freedom. Mama, mother, governors, everybody.
you got to go must put hands together ka nwanne nwoke ahụ wee pụta. Enweta ndị si ma America, ụmụnne anyị si America na-abịa take the risk, take the expenses, see all the way from America bịa Sokoto ga letia. Politicians na-aga Sokoto, gọvanọ Abia State agago Sokoto ga letia. So onye na-eti mkpu ka nwanne nwoke ahụ pụta bụrụ ihe ọjọọ, ọ bụrụ ajọ mmadụ asị onye Igbo. It doesn't mean onye ahụ dị against government. Ọ bụrụ ife ọjọọ ka ọ. So ọ bụrụ na ndị Ọnịcha, ndị main market na-agitate nwanne nwoke pụta na ha chọrọ imepe asị ahụ Monday ka na-eme ya obey like that. Ị ga-ebufe egbu all freedom of, you know, all their right. His job, it belongs to you. When you feel like to open it, you open it. But so happy at town. At least government should go and do the right thing. And with the tap root of the problem. So this is not solve problem. You want to go and they are not China, they're very reactive instead of being proactive. If you put the main cause of problem, how can you go now to deal with it? The root cause. Can as when that game could be different more if effort I make one work and we keep and make effort I would the effort of what you chop in the mother, we any force, any order, then you have to go. Would the effort could give me for one day okay, but I got fear. People will see it. I think that one is it ought to even calm people anger more than hey, but it's as if we are now mocking on your jail go. So that's what I want to say. So bikonu akanyo say calm more down. You want to go and then the government make a video around the government, especially in Karachi Anambra. Ya calm more down. Almost Anambra state, not southeast. Say calm more down, slow down bikonu. Can the mother zute to kwani small? No son ka abra bikonu. Can peace yana batatu small can we last year. Ekele kwa mon. All prof ni. To sa video.